I want you to watch this video to the end. This young man you are seeing in this video is a dibia, that is a native doctor. He is from Nsukka in Enugu State. He rented a house in Anambra State, Oraifite to be precise. Based on the video, this guy started practicing his native doctor work in Oraifite, and based on reliable information, there are many indigenous people doing dibia in Oraifite. The villagers ganged up and pursued this young man out of the town, packed all his belongings and dumped them in the village junction, saying that they don't need that kind of work in their town. This guy did not commit any crime known to the law, just that he is a native doctor. When has native doctor become a crime in Igbo land, or is it because he is not from Oraifite or Anambra State? Don't forget to tell us what you think about this incident. Also help us by subscribing to our YouTube channel, and share our videos accordingly. Okay, onye mba batala Oraifite. Bonye odabaya ka obi under 1 month we burieri na we bia. Na ife obiala ụka ọgwụwa ndebe anyị ka o mere fe ọgwụ. Mgbe nna iwe onye ebe. Iwe onye Nsukka. Ka party ebe we na Nsukka. Harmony. Kele ebumnobi gị ji wee burieri na wee bata Oraifite. Kele ebumnobi gị ji buru ife a wee bịa. Nya nọ ịbịa ka ị gwọwalụ ndị mmadụ ọgwụ ka isi ebe a kpawa ego ọrịa. Kele ụdị ọgwụ ị na-agwọgasị? Ana m agba afa, ana m eje mmiri, ana m agbakwa ife ọkpụkpụ. Ndị obodo makwa na ịbatala. Ndị obodo ma. Chelu ihe menụ ka ị bịa. Kele onye ma na ịbatalụ nyere unu. Kele onye nyere unu. Landlord kele afịa. Okobi. Okechukwu. Nyanwa nyere unu. Ọ dị mma. Nya ife ndị obodo bịazikwuta na ya akpapụ na va chọrọ ụdị ife na Oraifite ma Oraifite ọkwa ya? Yes. Mana ọ bụ unu n'anya ebe unu ya afụ na m onye ahụ onye ka batala Oraifite dịka onye dibia mmadụ nye ya unu Oraifite ebe a wee unu obodo bịa na-echafụ na m ụdị ife dị etu a na ya nabatara ya wee na-agwa ya na ọ ya akpapụ mma na ọ ni n'anya ọ na obomawọ ka anyị nọkịta na ndị obodo kwuru si ya kwakọrọkwa ọmala ebe o si ka o si ụnụ afụ gị ọ ndị Oraifite na ihe ha ncha niile bụ na fa chọrọ ụdị ife a ọkwa na ife anyị kwuru ngwara ka ọ dị nwoke ịkpakọrọ ịchọọ etinye ezi na ịkpa bụrụ na Nsukka na ọ na-agba afa ife dịkwa ebe a dịkwa egwu nke a ife na-eme kịta anụnwa na obomawụ ebe obodo kwuru si na ụdị ife dị etu a na fa chọrọ ya na ekene daalụ ọ Nze Godwin Obako.